Ezewani. I am ma. Ezewani mo. I am ma. Ezewani mo. I am ma. Omogina bogi. I am ma. Ezewani mo. I am ma. Ezewani mo. I am ma. Ezewani mo. I am ma. Omogina bogi. I am ma. Ezewani mo. I am ma. Ajọ nwaanyị mmiri. Anya na-ahụ ihe ọjọọ. Mmiri na-agafe n'oke ọfịa. Ha repọta osi ọbụla. Nwaanyị ike, odogwu nwaanyị. Nwaanyị ịhụnanya na obi udo. Ọgwụ onye mgbe ndị ya kasasị ya ụtọ. Ụmụ gị abịago. Ụmụ gị abịago. Ezewani mo. I am ma. Ezewani mo. I am ma. Omogina bogi. I am ma. Ezewani mo. I am ma. Afọ ya atakasịkwa m ebe ahụ. Kemgbe papa pụrụ ya sị ka ọ ga-bute nri o afụrụ nri afụrụ papa na mma ya nwụkwa ebe ahụ. Nnekwu ọnụọgwụ nnekwu owe gbachi m nkịtị. Kí ni bachisire m ntị? O wee bụrụ na asị na agụ na-agụ m ị ka na-ajụ m ngene. Abụ m nni? Ya bụ ndị nri ka anyị biko. Chioma. Ya nwụkwa ebe ahụ. Chioma. N'ebe n'ime ụlọ, ị ahụ garị ahụ ntị n'efere. Wetara nwanne gị ka ọ ṅụọ. Megwe ya ka obi ibu ọfọ. I'm going home. I'm going to be Ya ga-ejide m afọ. Amaghị m ihe eji ebe nke ọ gara si nzukọ ga-weta ego. Nekwa m. Mama no. Ndị nwayọ na. Badra mama. Na kesi kwa na lecture isa ya kwụgwọ handout. Zọkwụ nka ọzọ. Nwanne m gwego njebe obodo ahụ. Ịgarịkwa m na-agba ahụ. Na enwe m na-eche o. Boy, ihe ala gị m ka nweta ego a. Na onye mpa dị na ahụ m keta obi adịghị m mma. Ọ dị ka anyị ga-apụ ilo. Ọwụrụ street anyị eje lụba bụ ike bute ike. Na alọba m ka m gwazie gị na ọmụ a ka a na-akpọ nwa miliọta ka anyị tinye alụ n'ogbe anyị ga-amali ife a na-alụ ga-abụta ike dam ndị anyị ga-anọ n'ụlọ akwụkwọ ndị a na-eme isi ya na-epe mpe ka ezi ife na-eme dị anyị ka ezi ije ihe ụlọ aga na-eme ka eme ya ozugbo ndị GINA owusaga ma ọzọ ọbụla ga-esi nweta ego a ka nweta ego ụmụnne onu na amara ọ nọ ma mere obi ga si lewa nwanne ọ na-ekpo m mana ọ na-afụ m obi m a ọ na-afụ m ka o so ọjị ịmana unu na-ebe a ị na-aghọta ife unu na-ebe a na-akọsị nsị m jọs m taghị ntị nnege odogwu ịma maka ilu anyị kwuru okwu ya ọ dị ka anyị etido ilu a ife ọ na-efu n'ilu anyị emebe anyị tinye n'alụ mpa ịghọtago ifuru egwu a sị na na-agba anyị na-agbaga ya ọnụ ịghọta ịmana sị na tapatapa abụla egwu ụmụaka mana kịta mmadụ niile na-agba ya ọ dịkwana ka anyị agbada ịghọtago anyị gbada ihe ọ na-efulu ebe ahụ ifuru egwu ahụ otu ọ na fasi chọọ mpa ka ije anyị tinye n'arụ mpa ka anyị tido
bụ nke nwe akwa. Ọ gịnị mere? Ndị ori zuru keke m. Keke ofu keke nụ. Ndị ori kwa? Ndị ori. Hey! Mamịrị ka nna anyị ụkwụ nwa mmiri. Chimo! Nwa m agwụkwa no. Hey! Nchazie mamịrị tụgharịa ka m chọọ keke afọ ọzọ m keke. Okwu agwụkwa na no. Mama, onye mere? Okwu agwụkwa no. Papa, papa. Gịnị mere? Keke m ndị ori eburugo ya. Ọ bụ asị. Isi. Ọ bụkwa nnọọ keke m okwe nne di. Otu keke eji elikwa nri na ndị osi moto ga-akpọgburu ụzọ bịa buru ya. Agụ ga-awụwa mmadụ ebe ahụ. Ebe nna anyị ụdịgo nwa nwe ihe nke a. Ihe niile ji na-emegide anyị. Mamịrị. Papa ka egwere ebe ijele. Mamịrị ka nna anyị nwere ebe nji akwụba nkeke na-anyụ mamịrị ama m. Atụgharịzie m afọ ọzọ m keke. Mmadụ na-eche ọzọ a na-eme. Ama mma ji ọgwụ. Anụ m oge ọ sụrụ. Ụwa agwụgo. Ụwa ọkpọrọ kọọchị ụwa m. Ugo m. Ihe njikpọkwa n'owe nwere ife ọzọ sị ka anyị tụọ aro. Ịma na aro bụ ije enu. Nwere ife ọzọ asị nka ngwa na mmeje na nke ọyị mmuke emenike. Je mụọ ụmụ afịa m. Ife ahụ Igbo na-akpa tịkụrụ m ya ọ na-akpọbacha ma bụredị ma achịcha bekee na ndị ọzọ. Ka m bido n'ụlọ ya. Maka ife na-ewute m ịmara m ejere akwụkwọ. Ọ bụrụ na m jere akwụkwọ ebunu m asambodo kedu nke nwa ha na tụrụ m oge n'onu tachi ya akpịrị buru akwụkwọ ma akpagharị emekọta ta ma mma nwa ọrụ ka nje mmụọ ya nwere nchọnchọ ego gbarụkwa na m aka ọrụ na o nwere nchọnchọ ego nji ọkpọkwa na nje zụbụ ya kịta na mama azụ nwe mana ọ na-aka mma ka o mere mbụ ghara ime Igbo nje kịta asị nọ maka na nwere ka o si jee maka ya mmadụ ka esi eme nwezi ka nje mmụọ ya na-aba okwu gị dịkwa mma o eme ha na nke ọbụla ya eme mmadụ a na-eri ha na nke nwunye ọnụ o zugoro na nke na-akụkọ m njọ nke ụmụazị a ụmụazị ama nke a na-akọ kwere onye agụụ gụbara obebe ka ọ bụla ihe ha na-eme na nọ nsogbu anyị ebenata ebe ịkwụ ka m kwụ ọ dị mma ka m njegodo fụ nwa biri eme ka o nwere nkata mụ na ya nwa kita akọpụwa mụ nwere m chọrọ ịgwa gị ihe dị ka gị o nwere ihe nọ m n'obi na-eche ma anyị ga-achọ ihe anyị ga na-eme ka anyị nyere papa aka ihe dị ka gịnịkwa ịma na nna na nna ya ekwe onye ọbụla pụrụ na ma mee ihe ọbụla kekwana ihe ibu n'obi ịchọ ọkụ na-eme ọ chọrọ ka mụ na Chinemere m na-ere mmiri ọ sịkwa mmiri a na-ekwu ọzọ na-ekwu ọzọ kunu pụọ ka ndị ụgbọala na-agbawa wawa kunu n'udosa n'ala mama a ga-ere mmiri o takwa onye nsogbu adịgodu chegodunu nnụnụ bata ma agwụ ya na ebe a m nọ isi na-agba m hara hara gawagodu ụwa nke mpụta ụwa nke m nke mkpọkọrọbịa nke nwe akatị kpọrọ ife a na-eme tribọn triogilis ọnya ka m meji wee tụtụọ ego m na-eji gote keke wee vuikwa nke si na ya bụ azụ anụ ụka na-achọsọ okwu n'ụka ọnya ka mma mere wee meruo onye n'oge kedu mgbe ọ ya ebe nnọkọta njụwa onwe m ọ bụ akara aka enwe ka nke adaka ka m nwedo ọkwa nke a ndị ọzọ nwere ka m nwe
nsị aka nri okwu n'ụka nsị aka ekpe okwu n'ụka mme nke ibe m mere nke m aghọ ife ọzọ kedu ụdị ọnwụnwa dị ya ibe a na-eme m ebe ka o si aka nri nsogbu aka ekpe nsogbu ụtụtụ nsogbu efe nsogbu mgbede nsogbu kedu nnọọ ụdị ụwa dị ya Hey, Ada, nwa ebee ka ị kpakwa akwụkwọ eje? M ga-aga ụlọ ụka. Ma papa, ka iru gị dịkwa n'otu a? Mba, iru ndị mma, o nwere eche nna echiche. Ị ma aghọta, ụka bụ ụmụazị, hapụ okwu. Papa, kwụsịkwa n'iche echiche, ọ ga-adịrị anyị na mma. N'ọrụ ihe mgbe, biko, Chineke ga-aza anyị ekpere. Chineke ga-aza anyị ekpere. Ọ na-ebe anyị ka o ji abụ ndị na-ekwu maka mbata na-achọ ndị ọzọ eche na o nwere ife ọzọ na mfọwọ n'anya karịa mana ọka isi ife ị na-eche fada echi mụ na anyanwụ na-adị n'iru m iru mgbarụ agbalị maka ọdịmma ịma nsogbu azọ ma echezi echi enugu unu nwere ọmụmụ ife n'ụlọ ngwa bịa jere agbasa ya na ịnatara ozugbo ịnụ Wabara! No. Wabara. No, bịa ka anyị baa n'ụlọ. Anọ m ya ntị ka isi bịa na be m wee kọwalụ m ka o si dị gị n'ezinụlọ gị. Unu afụrụ ego nri ụmụ gị akwụghị ụgwọ akwụkwọ i wee kọwachalụ m wee welu keke m bụ gị sị gị gbaa ọnwa 3 iweghachiri m ego obe ọkwa ebe anwa i wee gbasinara m ego abụrụkwa nwampipi ego ọkwa nnukwu ego ka bụ ọnwa 4 afụrọ m ego afụrọ m keke nwa gbara ka ezi ka o si dị n'ụdị a mmezi ihe ọma wee megbuo onwe m nwa gbara ihe a abụrụkwa n'ihe mkpacha anya ma nye ka bịa ihe abụrụ ya anyị anọ n'iro enwere ife onye na-akọwa na ọ na-igbe na-akọwa anyị ife mmekwa anụ o nwere ya ọzọ ịmago ọkwa ọnwụnwa na mbụ ikeke ka ọnwụnwa na mgbazighị ego ka ezi ọnwa nwe ihe a ọ bụrụ ya ndị ohi zuru keke a ọkwa ebe nna anyụ mamịrị o mamịrịkwa arụgide m ọrụ sị ka nyụọ mamịrị a ka m nọ na-anyụ amarụzi m ejikwa m godo m n'akpa ọtụgbo ndị akpọghị amara ka ha si were nwa ọtụgbo nke ha ji kpọghị amahọ m nwa gbara okeke ta afụ wee kpata ego wee zụọ bunye gị ka ị nweta ego iji enye ezinụlọ gị nri ka esi nri na anyụ mamịrị ndị ori wee buru nwa gbara iwe onye ori nwa gbara iwe ezigbo onye ori ọ ndị ori ka o si n'aka o si n'aka eziokwu mana agwago m ndị uwe ojii fachọbarụ m ya nwee ndidi biko nwa gbara nchiata azụ ọzọ afrọ m keke m afrọ m ego ịgbasinara m mgbe ego sị gị ife njewere azụ anọ gị nwa gbara ero ka m si wee gwa gị ya adọkọ m ego egwuregwu nchiata ọzọ afrọ m keke afrọ m ego gosi gị ife m njewere azụ anọ ka nwa gbara gwasịgo m gị bịa chere azụ anụ ka bịa nwa gbara azụ anụ ka nwa gbara agwasịgo m gị arụ mmadụ kedu ajụ bukata mbụba m na keke azụ anụ ka okwu ya ada ekwu okwu kedu nọ ihe mmemme ihe nka kedu ka m mezi kpọọ onye chụrụ mmiri oku o wee nọ ya nata chukwu okike ọbịa m unu ekwerekwe ka ihere mee nwa unu biko zitenu m ego nkwụ na kedu ebe m mezi butakwana ego keke ọ bụ ọdụrụ ego nke m biri ebi nọ nke keke a nke na-atọpụ m akwa n'ugwu
si na ogene ka nji isi wee kọrọ n'ofu ụwa nke mpụta ntị aka ebe akwege m nke ọ na mma okwedo aka n'osisi nwa agbara nnọkọta nchebe ụdị afọ anọ aza nwa agbara kwa amụrụ m nke nna ya anyị nwa nchọnchọ ego nwa nji ọ na-abụrụ ife mekata mma nchọnchọ ego nwa nji ka m wee kwu ya kpọnye ụmụ ife a ọ bụrụ ofu ebe ka m nọdụzie ghara ịkwụgharịzi mmanụ ya aka mma ebe a mkpụmkpụ m ha nchakwedo aka n'osisi na ihe mkpọbacha onye si nnọọ ebe a jelu ofere m aka ọkwa fekpuoru m aka wee jewe na nke nne Chika oru ogoro ife gafere onwe onye na-ajụ mma mkpọba onwe onye na-ajụ mma nnere nsị na ihe agba aka n'ife na-eme m ife agbasakwa ọ gbasa okori ihu na nwude anya kedu ife bụ ife a sị na afa nwa bụ nwa agbara ọ bụ na nna nọ ndụ ọ ya agwakwa m ihe bụ nwa agbara ahụ kọwara m ya ọfụma gịnịzi ọ na bụ iji n'ọnwa ya bukuru ihe niile a rebe ha ncharecha chọba ihe ọzọ ị na-achọ ihe ọzọ irukwe kwegege m kedu ihe mmemme ya ọ bụ nwunye gị bụ nsogbu ị nwere ebe ịrapụ nwe jee n'ọnwa nke na-ekwesịghị ka ị nụọ i wee chefuo ọgbụgba ndụ nke mụ na nna gị nwere ọhịa mere iji wee na-ata afụfụ a wee na-agabiga ihe mgbu a niile ma gee ntị nwa agbara ị bụ nke naanị m mana ịfụ na aga m emegide gị ihe ị ga-atagide afọ gị afọ isi ya mana ana m eme ka ị mara na ị ga-anụrịrịrị m ma ikwere m ikwe gị ị ga-anụrịrịrịrị m ndọ mba aka nọ n'ụwa ndọ dị ya ya bụrụ ndọ Ịgbachikwana m nkịtị mmụọ kpatara ihe na-eme na ndụ gị ọkwa mụ na gị nọ na na-atakọta ya bụ afọ ọnụ biko na onwekwana ihe ọbụla mme bụbụ m nri a n'iru na biko ntị bụbụ mma akwakwa ya ka ọ gafuo abụmori nri buru je eri ya n'ọnụ biko ọgwana ihe m mere biko kwanụ adịmedu iri n'ọnụ na-eri nri apụta m ụwa nri na-atụ m rie nri jeri bịa nwa nna gọrọ ngwa ya kpọrọ m ya na m chọrọ ịnwe ya ọsọ ha na-egwu nwaba nọ oche dịkwa mba ọdọrọ m ka oche chọọ m oche o nweghị m kwuru bịa ịma na ọnwa agwụwana
achọrọ m ịgwa gị ọ bụrụ na ị ga-enwe ike kwụta ụgwọ ọnwa ma ọnwa akwụ ihe ebi ọ bụrụ na ijikwa na ego iji akwụ ụgwọ ọnwa biko kwara ngwongwo gị kpọrọ ụmụ gị nkwafu o nwere ndị ga-abata ebe a ga-enye m ụgwọ afọ abụọ ego afọ abụọ ga-enyere m aka iji meta otu ihe ọkwa ịma na nchọ ụmụazị nwenu ndị ebe ka mma achị ha wee jebe ebe ka mma achị ha jebe nwa gbara ịgbalịala ọmụọ nna gị ọmụọ nna gị adịghị ebe ị ga-anọ ebe ọ masịrị gị kwara ngwongwo gị gaa ihe iwuwu onye bi n'ụlọ m ebe ego gị agwụla akwụ ụgwọ nepa okwu na ụka ekwu okwu kedu aha ya toilet okwu na ụka onweghị nke a na-ekwu na-egwu agwụ mgbe ị batara ụlọ ọkwa gbalụ ka anyị ji kwụọ ya mana nke a anyị managidezighị eji chukwu ya ọgị kwara ngwongwo gị ụnụ chọọ ebe ọzọ ka m chi ndị ọzọ nre m kwuru ekwuchakwa m nwunye gị bụ nsogbu ị nwere ebe ịrapụ nwe jee nụọ nwaanyị nke na-ekwesịghị ka ị nụọ i wee chefuo ọgbụgba ndụ nke mụ na nna gị nwere ọhịa mere iji wee na-ata afụfụ a wee na-agabiga ihe mgbu a niile ma gee ntị nwa agbara ịbụ nke naanị m mana ịfụ na aga m emegide gị ihe ị ga-atagide afọ gị afọ isi ya mana ana m eme ka ị mara na ị ga-anụrịrịrị m ikwere m ikwe gị ị ga-anụrịrịrịrị m Nai. Di mama. Di mama. Hai. Ayo, obere nchekwa ka mụ na gị kpaa. Nkata. Nke obere. Enweghị m efe mmadụ cha mụ na onye ọbụla ịkpa ya ọrịa. Mụ nwere odu nwefe nkata ọbụla osi n'elu osi n'ala chọrọ m dobe oge ọzọ ka anyị kpaa hapụgodu m nkịta obere ihe edu a ịma aghọta ya hapụ m aka biko ọ na-asị m nkata nna ya otu isi akpasakwara m agwa kemgbe eji ụbọchị adọkwanụ mma ichefuziri echefu na nwunye gị ka mbụ ọdọkwanụ mma o mbute nnibi gị izi na ị ga-eri mbịa gị nso ị na-achọzi m asọ ka mbozi ọya na ahụ na-akpagharị ugwukọ na o nwere ihe ọbụla mere ikwu onu kịta ịgba anya bụ nnụnụ ebe obe nke bụ nsogbu m kedu etu ọzọ m mesikwa ikwugo ihe m na-eme m onye sị mmadụ abịa na bịa okwu okpere ọnụ ya na ya na-afọ ọ nke bụ nsogbu m ikwugo ife ọhụrụ nke ka nna ya enugwu ya na ntị ti ma ọma isi na ọmụwa nsogbu gị ekwa ka isi bụrụ nsogbu gị ka isi bụrụ nsogbu m na-eri oge m ji wee nụbata n'ụlọ a ihe mgbu mbido ọ dagaraghara m bido osi nna ada na-aghọ aka ekpe aka nri adaba mgbe nna ụwa n'ụdị ụlọ aka mbi gbanwee eziokwu ebi n'ụdị ụlọ a ma aka kwubere nke ahụ aga m nke m doji mụnwa mere ihe niile nke m doji nsụkọ ọzọ aja okwu ọzọ bata onye nwụrụ sịrị na ọnwa agwụsị ya menyere ego mmara ebe nsi merizikwa ya ife ya eme bụ ijiri nwaanyị na-atụtụkọ ife mụnwa akpa m ejugo tụtụkọcha koro nke m nsibe nna m gụ nwere koro nke usibe nna gị onye na-abụ onye na-abụ ife anyị agba anyị gba onye na-abụ onye na-abụ onye ọ na-esi onye emezianụ ma mmerụ ebere kedu onye emere
Onye m ga na kwuru kwadu biko. Nna oke ya. Biko. Na kwuru nna. Onye mụ na ya ga na kwadu ma ọwụ gị nna biko. Nna biko zie. Gịnị meziri? Gịnị mere iji egbakwa n'akwa? Mama, gwa m okwu. Chọrọ ka m bewakwa nke m. Nne m bịa. Nna gị si na ọmụwa mere ya. Ndị ọzọ na-achụ ego na-achụta ya, nwa na-achụ ego nwe nke ọ na-achụta. Otu a ndị ọjọọ narị ya keke ya, ọ sị na ọmụwa bụ ihe mkpatara ya. O nwekwanụ nke m mere mgbe ihe nna gị ni ọ na-ekwe eri mgbe ya nso ọ na-asọ m azụ, ọ sị na ọmụwa na-ebute ya. Onye si n'uwe ojii na onye ọrịa ọ nwoke ma ị na-nwoke ahụ n'iru ya mana onye ọjọọ ọmụnwa ka ị na-akpọ onye ori. mechie ọnụ gị. Mba, chere ka ndị uru ma ọ bụ onye ori. Nwoke mechie ọnụ gị maka na ihe ọ bụla i kwuru ebe a ga-eji akpa ikpe n'ụlọ ikpe. Ọhịa ga-aka ga n'ụlọ ọhịa. Ọhịa nwoke ahụ bịa bịa. Che. Nwoke ahụ bịa. Gịnị na-eme? Kebụlụ. Baa n'ime ụlọ. Kebụlụ kwụsị na eje. Baa n'ime ụlọ. Bịa, nwoke ahụ bịa. Mama! Mama! Chọmọ gịnị? Ka ị na-ebe na-akwa ka ihe ọ? Ndị uwe ojii kwa, ka ebe ha sikwanụ. Ya, emekwu mbụkwa rọba ndị a agakwa. Mmiri kwa, kwasụ na-aga n'ere mmiri a, na-achọghị m ya. Na ọ ga-enyere anyị aka. Biko unu gakwa, unu na-ejekwa n'akụkụ maka ndị na-akpọ ụgbọala wa wa wa. Ike adị ọkwa m, batakwa n'ọsọ. Bata n'ọsịsọ, maganụ. Bata ọsịsọ. Bụrụkwa na obere obere, ka ọ danyị bụ n'unu, biko. Obere obere, maganụ. Ayọma, nerukwa n'anya, biko nụ, batakwa n'ọsịsọ. Ike nnu na-adọ ọkwa m. Ike adị ọkwa m, ekwuchakwana m ka ọra m n'ọnụ. Ị ma na ozi ya zitelu m na ekwentị m nkịta bụ na ya akwụkwa 1,500 ọsọ. Obodo a bụ Naijiria, mara aghọtarazikwa m ebe ọ na-aga aga ahụ. Nke na-agbazi mara ọ dịrị edo m anya. Kịdị nke wụ oge ọbụla na-asị mmadụ weta ego akwụkwọ, wetakwa nka, wetakwa nka. Agụgide na m akwụkwọ, gụgide akwụkwọ, na-etizi akwụkwọ. Ka ihe a yakpọ ihe a, ebiko. Ihe yakpọ ihe a. Ọ maka ọdịmma gị. Ihe nke agụna m ike nnọọ. Ego eri akwụkwọ. Nne ya agụna gị ike. A na-azụ akwụkwọ ka ịmụta akwụkwọ. Nna kedu ebe isi na-aga? Akwadoro m ka m wee ebe n'ime obodo. Enwere enyi m nwoke m chọrọ ịfụ. Ị na-aga ime obodo ọ kweghị ka ụbọchị dị. Ndị na-atọrọ mmadụ chukwu n'ime obodo. Ọnwụ na ha jide gị, onweghị nwa naira m nwere. Maka mmadụ ịkpọ m oku si m weta 1 million ndị naira. Anwụkwa ka m na-eweta. Nna m chọrọ isokwana ya. Isi aga ebe. Gụnwa na-ese ya. Ọpere nne gị na-apụ, gụnwa na-ese ya. Ị nwere ike inye m ikikere ka m bụrụ ụgbọala gị baa n'ime obodo? Mba, ana m akpọ apụ, a meji ka moto apụ. Ngwa nke anyị jiri ọkpa gawa. Ọ dị mma. Ụbọchị niile ego nka amakwa m ihe mahadum anyị na-eme o. Ihe a na-egbuzi anyị mgbu n'ahụ.
akwụcha ụgwọ echi ha abanye na arụkwa m ha na-agbarụkwa m ihe ma ụmụaka ha gbalị ha na mme m obiọma aga m ekele Chineke No. Hey, can you imagine? No. Pastor. How? I will come to. Hey, no, because. Oh, I didn't know. Kebezi okwu na Chioma na-abịa ụlọ ụka anyị ebe a ka ọ na-efe ofufe. Onye mụ na ya kwụkwanụ bụ onye ọzụzụ atụrụ Emeka. Mụ onwe m bụkwanụ onye ọzụzụ atụrụ Chima. Anyị nụ ihe mere. Anyị sị ka agbapụta ya. No. Hey, una abanya. Biano. Hey. Biano. Dikwe keneo. Hey. No. Hey. Ono zo kam si me ya wo. Oye mu na ezino na m na-agabiga kemgbe eri gị. Nsogbu adịghị. Ama m na ike ọchịchịrị bụ ihe na-arụ ọrụ n'ezinụlọ. Mana udo Chineke nọ n'ezinụlọ, ngọzi ya nọ n'ezinụlọ. Ama m na Chineke ike kacha ike niile. Onye ga-asị ka ihe a dị, o wee dị. Ka anyị kwere ndị Chineke. Onye ọzụzụ atụrụ Emeka du anyị n'afọ. Anyị ga-aja ya mma si n'ebi ruo n'ebi. Aga m aja ya mma ebi. Onye ọgbapụtara jabanụ ya mma ebi ruo n'ebi. Ka emepe ọnụ anyị kenebe Chineke. Ka emepe ọnụ anyị yọwa Chineke ka o kpughere anyị ihe nke nzuzo nke nọ n'ezinụlọ a. Mepee ọnụ. Onye nwe anyị na-ekele gị, anyị na-atụrụ gị ọ bụ gị bụ onye kere eluigwe n'ụwa. Ana m asị gị ka ị kpughere anyị ihe nke nzuzo Chineke doro ezinụlọ a. Onye nwe anyị imeela na ndụ gị nyezinụlọ gị. Ekele dịrị gị n'aha Jizọs. Amen. Nwanna NWAGBARA, ka anyị na-ekpe ekpere, ana m ahụ ike ọchịchịrị ka ọ nọ n'ezinụlọ a. Ike ọchịchịrị ebe niile dị ka ebe gbara ọchịchị n'ime ezinụlọ a. Onye nwe anyị wee na-ekwughere m wee na-asị na aka onye iro nọ n'ezinụlọ a. Mana ike Chineke kacha ike ihe niile. Amen. Ọ sị anyị kpọkwuo ahịa na ọ ga-aza anyị. Achọrọ m ka unu baa n'ekpere buo ọnụ abalị 3 kpee ekpere. Anyị na onwe anyị ga-ejekwe buo ọnụ abalị 3 kpee ekpere. Anyị na-anaghachi anyị ga-akpọ ndị otu agha ekpere anyị. Anyị abịa ebe a anyị na unu ejikọ aka kpee ekpere ka Chineke wee kpughere anyị ihe nke ọjọọ ka anyị hụ. Ama m na na-aghọta ihe dị. Ekele ndị Jehova na ekpere ya. Biko na ojisi ike mee ekpere ahụ. Anyị ga-echi ada azụ. Ka anyị gaba. Tupu gọzie unu. Daalụ. Onye ozu na ọ ga-abịakwa abịa maka na ya ekpere na-ekpere buo ọnụ abalị 3. Ọ ga-abịa ọ ga-abịa. Ọ na-eji ihe dị otu egwu egwuregwu. Ọ ga-abịa. Ihe na-ekwu o doro gị anya? Ọ doro m anya. Maka ihe m ji ajụ wụ na ihe anyị na-agabiga n'ụlọ akarịa na ma ebe isi na ọ ga-abịa. Nwanne ya ọzọ nwere ikwu na ọ ka anyị ga n'oge hipụ akwa yiri akwa ọzọ etiri nna gị mmiri ka ọ wụchasị ahụ ya ka anyị dị njikere chere ha. Ịnụgo? Ebe
ka unu na-aga unu ndị hụrụ ihu gị bụ mmụọ ọjọọ sebapụ sebapụ nwanna nwa abara ama na gị na ezinụlọ gị ma ekpere adị ka anyị si kwuo anyị si nye ntụziaka buo ma ọnụ nọ na ya anyị buru ọnụ nsogbu adịrọ anyị abịawo Chineke nna anyị abịawo ikene gị anyị abịawo Chineke nna anyị abịawo ikele gị ụmụ ga-abịawo ndị ga-abịawo anyị abịawo ikene gị anyị abịawo Chineke nna anyị abịawo ikele gị anyị abịawo ịkpọku gị anyị abịawo Chineke nna anyị abịawo ikele gị achọ nke imepe ọnụ gị kpewe ekpere ka Chineke mepere gị ihe nzuzo nke nọ n'ezinụlọ a mepee ọnụ gị dịka nwa Chineke kpewe onye nwa ya ana m ayọ gị Chineke ihe nke nzuzo nke nọ n'ezinụlọ a ana m asị gị ka imepee ya ana m asị gị ka imepee ya Amen. Chineke onye ọzọ atụrụ mgbe a na-ekpe ekpere mana o nweburu uri onye ọ na-abụ ndị na-ana ka nara ụra mana efe mana anya sọ ọbịa nwata nwaanyị agbara nwaanyị ọbịa ọsị m nwa agbara ọ na-akpọ m ike sị m agwaghị gị na ị ga-atagide afọ ebe ị hapụrụ nwaanyị kwesịrị ị ga-anụ jee nụ onye ọzọ ị ga-atagide afọ mụ na nna gị nwere ọgbụgba ndụ ị hapụ m ị ga-anụrịrị m okwu onye ugboro atọ mmacha n'elu nne anya onwere onye mfụ nọ na nnọọ kwa mbọsị nke anyị na-ekpekpe ekwere ọkwa ọbịakwa gwakwa m ife a gbara gị emu ntị amara m onye ọ bụ odo ogologo agbara nwaanyị topụrụ ego dị ọcha ọ na-abịa oyiri efe ọcha enu na nsogbu adịrọ enu na ka ọ na-efu ka m na-ekpe ekpere ka Chineke kpughere m ọ sị na nsogbu gị abụrụ nwunye gị a n'ebe a nsogbu gị abụrụ nwunye gị a mana nsogbu gị bụ ọgbụgba ndụ nna gị bara tutu ọ mụta gị Chineke mepee m anya wee fụ ebe nsogbu gị dị Dedo. Go. Jama go. Dedo. Ndoka. Gee ntị. Ọ dị mma ụta anya atọ ma nga. Dedo. Ịma na ọdịgo ọtụtụ arọ. Ịlụrụ nwaanyị. Lụbata n'ezi a. Akwa nwa anọghị. Akwa nkịta anọghị. Ka ihe na-eche gbasara ihe a. Ya ụdị ọkpara. N'ikwanụ mgbe ị ga-anọcha aka nka nwụọ enwekwana onye ga-aza aha gị onye si na-ekwu Ndụka ihe unu na-ekwu eziokwu dị bụ nke anyị na-ekwu ugbu a ma ọ dị ụzọ ihe abụọ m hụrụ nke mbụ ịlụta nwaanyị mụọ nwa nke abụọ mmenwu ọrụ nke ọnwụ hapụta ebe ahụ ebe m chọrọ itinye ọnụ bụ ịmụ nwa na ịlụta nwaanyị ọzọ
unu mata na ahụrụ m unu n'anya. O dokwuru unu anya na ọwa ezigbo nwaanyị. Ọ wụ okwe mana ezigbo nwaanyị. Ọyọ. Mana ọ dị ihe mere nọ anyị amụbeghị nwere ugbu a. Ndị ugbu a ga-alụta nwaanyị ọzọ. Ikekwe ha abụọ amụọ nwa ofu ugboro. Nsogbu dị. Enwere ike ya bụrụ ga na-azụ onye ga-abụ onye isi, onye nke nọ n'isi, onye nke na-anọ n'isi, onye nke nwe di, onye nke na-enwe di. Nwa ahụ egbuzie m. Ịhụ na unu agbarala aka. Ọ dị ka ga-enwe. Nwunye m ga-amụ nwa. Mgbe na-adịghị anya ọ ga-amụ. Anyị ga-amụ nke anyị, nke bụkwa na nke anyị nwa. Ị nụla? Dede. Ihe Ndụka gwara gị wee eziokwu. Ezigbote eziokwu dị na ihe ọ na-agwa gị kịta. Biko ịma ndị Igbo si eme ngwa ngwa emeghara ọdachi. Mmalite ugbu a nleghara ugbu a m na-aga ibido ngwa ngwa mewekwa. Okay, mewe. Ọ dị mma. Ka ibido mewe. Ngwa mewekwa. M ga-abakwu. Meweta. Mewe. Eji m ezigbo obi tiwachi bịa. Ọnọdụ m adịkwa m mma n'ahụ ọzọ. Ọ dịkwaghị otu a m dị na-atọ m ụtọ ugbu a. M bịara ka ị gbanwere m ọnọdụ a. N'ihi na ọ dị gị n'aka ịla n'iyi. Ọ dị gị n'aka imezi emezi. Ọ dị gị n'aka inye ndụ. Ọ dị gị n'aka inye ọnwụ. Nke ọ bụla ị chọrọ ka ị na-enye, biko ka m dọta amara n'iru gị. Gịnị ka ị chọrọ ka m mere gị? Ihe m jiri bịa bụ ka inye m nwa nwoke. N'ihi na kemgbe anyị lụrụ di na nwunye ọtụtụ arọ, ọ dịbeghị ihe anyị mụtarala. Kwere na emela ya. Mana otu ihe bụ ihe m chọrọ ịgwa gị. Aga m enye gị nwa nwoke dịka isi were rịọ. Mana ọ bụrụ na enye gị nwa nwoke a, ị ga-akpọbatarịrị ya ebe a ka ị nwee ike wee nwee ọgbụgba ndụ na ọchịchị aja siri ike. Enye gị adịka ọrụ dịka nna ị bụ zi ya ụzọ ka ọ ga-abụ na mgbe ọ ga-etu ihe eji nwoke eme, mgbe ị ga-ahapụ ụwa wee nwee ike wee bido ebe ị kwụsịrị. Ajọ nwaanyị, m ga-eme ya ebe ọ bụrụ na m ga-anọ ndụ, m ga-eme ya. Echi gara aga ịzara ya ezi ya, ọ dịghị ụmụaka anyị nwere a ga-esi na ha emetọla ya, gị bịala enye nwe nsogbu. Onye a wokoro na ọrụ m ịza eji ma chibọ. Onye hụrụ nọ nga ọ mmadụ yiri m. Ihe m ji na-ekwu ya bụ m chọrọ ka echekwara m ya, ọ bụ ma emela eme ya bịa nwee nsogbu. Ihe ole hụrụ m na-ekwu achọ mba. Nna ya bụkwa na ụmụ onye ime ngwụ afọ ime ọwụ n'ọrịa. Afọ ime ọwụ ọrịa. Ọ mmerịkọta anyị mere. Nye m. Hapụkwa nụ. Ugo m. Nna ya ebe ị na-ekwuru na ngwanụ were ka nga zuru ike. Ya na-azụ ụlọ gaa. Papa m, nna m. Wow.
Okafor! Okafor! Okafor gee m ntị. Mgbe na-adịghị anya, ị ga-abụ nna. A ga-anakwa nwa n'ezinụlọ gị. Nwunye gị ga-amụrụ gị nwa nwoke mgbe chi ga-abụ. Echefukwana ọgbụgba ndụ nke anyị na gị. Ọ bụ na nwunye gị mụọ nwa, kute ya na mmiri ka ichie ya n'iru anyị ka e wee kwado ya. Anyị ga-abakwa ya afa ka ọ ga-aza. Nwunye Okafor, ihu ga-agbanwechawala nnọọ. Nna anyị, nwunye na-ata m n'azụ. Ọwụ ebe a wepụ aka ebe a na fon. Enweghị ihe mụrụtara gị. Ọ gịnị? Nna anyị, ebe a. Ka o isi akwa gị. Ọ gị kwana? Wepụ aka gị, wepụ aka gị, wepụ aka gị. Ọ gị kwana? Ọnwa. Na-ejide m aka n'azụ. Wepụ aka, ejizila m ike oge ahụ. Na-ejide m aka bibili, ejide m aka. Abụ chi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 . Ebere. Ihe awo ihe ọlụ ebube. Chineke anyị na-eme ihe ịrịba ama nye onye ọbụla ka e nwere ogologo ntachi obi n'ime ya. Amaka nke na-ekwuzi otu ihe mere. Ọ n'inube n'ugo dị nwunye Maazị Okafor, nwa ya na-amụbe nwa kemgbe afọ 10 emechaala tụrụ ime ma mụọ agadaga nwa nwoke. Hey! Chiri o, nwunye Maazị Okafor. Hey! Ịmana mfụrụ nwa ya n'afọ ime. Mana mara m na nwa ya amụgo nwa. Isi na ọ bụ nwa nwoke. Ọ mụgo nwa nwoke. Nke a kwesịrị ka a gaa ṅụọrọ ya mmanya, gbara ya egwu, soro ha ṅụrịa ọṅụ, kelee Chineke onye merenụ nwaanyị amụọ nwa. Ị ma na onwe onye nọ n'obodo a kweterenụ na a ga-anụ akwa nwa n'ezinụlọ Maazị Okafor. Hey! Chukwu imekwala. Anyị ga-aga. Hey! Chukwu ime na o. Hey! Obi na-akpọzi m chigachiga. Hey! Otu ọ dị. Ahụ dị mkpa, ahụ ogologo ime ya. Ọwụwa ahụ dị mkpa, ahụ abajaghị ntị. Ugbu a ka m bịara bụrụ dị mkpa akwa akwụrụ nwoke tozuru oke. Ogbe abịa esi ebe akọrọ nwunye m amakwa otu o si eguzoro.
ugbu a ihe ikwu emu niile okwu inyo niile ndị a gwara m karịsịa ndị ahụ a gwara nwunye m ugbu a ihe na-eme n'ụlọ akụchiela ụlọ ọnụ nwaanyị mmiri ezigbo nwaanyị mmiri eze nwaanyị mmiri asị m imeela oge nwe aka ị niile adịwo mma amaghị otu m ga-esi ekele gị eze nwaanyị mmiri m ajọ nwaanyị mmiri ajọ nwaanyị mmiri ajọ abịara m ka m chee nwa m bụ nwa m nwoke nke i nyere m n'iru gị dịka esi m kutere gị ka m mezuekwanụ nke bụ nkwa nke mụnwa gị kpọkwana ya aha esere na ị ga-akpọ ya i mere nke ọma ngwa kụnyere m ya elu site n'ụbọchị taa a ga-akpọ aha ya nwa agbara mmiri butuo ya ọkwa site n'ime ya ka a ga-ewu alaeze nke ga-efe m ofufe mana gbanụ ya fụ na iziri ya ụzọ kwa ọnwa 6 na-akpata ya ebe a ka e nwee ike na-enwegharị ọgbụgba ndụ nke mụ na gị gbara ka ọ ga-abụ na mgbe a ga-achọ gị ma ahụhụ gị ọ ga-ebido ebe ị kwụsịrị mana otu ihe ka m na-agwa gị si n'ụbọchị taa gawa ebe ọ bụla ọ gara aga m na-eche ya aga m na-anọnyere ya ngwa kuru ya ala ezigbo nwaanyị mara isi nwoke pụọ ya lụta ọsịsọ ọ bụ nwoke pụọ ya atọ n'ama nke ọ chọrọ ezigbo onye ọzọ chiri ya ugo dị ya ugo nke m ugo dị chetarala m ya dịwa nne m nwụrụ anwụ nwaanyị wụ ochicha ihe ya adịghị ka fry ọ na-ere ere eme anụ ọwụ ụtọ ya gị bịa hụ onye gafe ya sị m ka bịa kelee unu lee otu unu dị manụ maka isi fry ugo dị ya abatakwanụ bịa werezi ọnọdụ mma m echi ka m ngwa lee m anya ugbu a ya daba ihe kọrọ niile dị iche iche ndị mmadụ kọrọ ugo m kọm ọgwụla ọlara unu ahụ eze nwaanyị mmiri abịazie bịa ọrụ nke ka nke kwubi okwu agadaga nwoke alọtara m ụwa taa eze nwaanyị mmiri ugo m bịa ọrụ bịa Ayama, eze wanyi mo. Ayama, wanyi marama. Ayama, eze wanyi mo. Ayama, eze wanyi mo. Ayama. Ajọ wanyi, onye na-ahụ ihe ọjọọ dum. Ajọ wanyi nke udo na nke ịhụnanya. Ibe gị bụ ikpe ziri ezi mgbe niile. Ọgbọ onye iro ya mgbe ndị ya na-atọ ya ụtọ. onwe onye ọbụla ga-agbanarị oke ikpe ma
onye a ga-eburiri ụzọ nye tutu ya anata. Ị ga-enye tutu ga anata ma dewekwa ihe niile bụ iwu m. Onye ọbụla nke natakwa anụ ma ọ bụ na o deweghị iwu a ma nyeghachi m ya, a ga-ewekọrọ ihe niile ndị nke o nwere na mbụ na enweghị ma otu ọbụla nke fọdụrụ n'ime ya. Okafọ, ugbo ole ka m kpọrọ gị? Ugboro 3. Ọka ị bịara hiere ụlọ nke 3 ọtọ n'ebe ahụ. Ị bịara ịyọ ezi nwaanyị nwa. Ugbo o nyere gị. Kezie ihe i mere. Nwunye m. Mechie ego n'ebe ahụ. Onye wu nwunye gị. Ma ị bịara ezi nwaanyị nwa. Nwunye gị ọnọ nke ahụ. Ọ bụrụ na ị bịara ọbịa mezuo nkwa ikwere anyị, ihe dị ike ga-adakwasị gị n'ezinụlọ gị. Onwe bụ onye ọbụla nke ga-agbara gị ihe na ị ga-eburu ụzọ nye tutu si enye gị. Ma ọ bụkwa na m nye gị inyeghachiri ya, aga m aga napụ gị ihe niile m dị nyere gị n'afọ gị ma otu. Agora ka m chọrọ ịjụ ka m ajụ ego nla agwa asa na aka nkwụ okeke kacha mma ha sị m na ọwashi sị ọwashi unu akwa ashikwa ka unu na-atụ aka nkwụ okeke ọbịa bụ nke kacha
idetu mmanya ọnụ gị ṅụrụ ya mmanya tụrụ anya na-agwa ha na Okeke wee na-ete nkwụ karịa ihe niile ha nọ lechiri m arụmarụ ịhụla na ọya ihe ọ na-akụ gwa ka m matara ọ bụdị na a na-eji arụmarụ ọ ka m na-eweta ha na-amị na-aṅụ Maazị Okeke awụzụ so n'obodo anyị ka ọ na-ete nkwụ ọ na-ete nkwụ n'obodo niile dị gburugburu na-akụ anyị ọ tewakwa nkwụ otesịa bige ha nke ha bụrụ nke ya ọ lọtakwa ha abịa bụkọrọ mmanya ọbụla na ha ṅụrụ a ga-amarịrị na Okeke kere ọ dịghị ka nke na nwoke ejere jee binye anyị mbọsị a ọ sị na ọwa akpị nkịta sị ya riwela ihe a na-atọ ya ụtọ onye akpọrọla nsha aha aṅụwala nkwụ gị bịa kpọọ akpị ọ bụ ịgba ahụ onye ọbụla agwụ emekwa aha ya akpị gbaa mmanya agba akwa ka ya m gwara na akpị ka mma ya gaa n'aka Okeke ga-amụ otu esi ete nkwụ onye ka amụ otu esi akụ ya ọ ma anya ya mmanya eruola n'ike ya etekwere m ike ọkwa m nwoke ibido na azọwa okenye azọwa mbọsị a na anyị ṅụrụ mmanya akpị ọkwa ya obe hapụrụ m ihe niile mwa nọrọzi amasịkwa ihe mwa na mmanya na-eje eje Okonkwo ihe ọzọ m ji chọọ ka anyị nọrọ ya bụ ihe eriela m ọkpụkpụ rie m ahụ mmemme ata ahụ n'ime mmụọ nkwonkwo ebe niile ya ọ napụ m ụra nsị ka mụ na gị tụgharị uche na ka mara m nwetụ arụ ndị ga-atụnyetụ ị mara akụkọ mụ na gị na-adị ogologo ma ya bụzi nke ya napụrụ gị ọnụ ị ga-echere nụ ka nchecha na enwere m ọgbakọ ma nchesi ọgbakọ ahụ lọta na mgbede anyị ekwuwanụ na ọkụ mụ na gị na-adị ogologo ka m jee bata eziokwu dị na isikwa m nwụcha ebe isi m ụfọrọ gị ike Okonkwo ihe m ji kpọpụta ya ebe a bụ ka nwunye m ghara ịnụ ihe a na-ekwu ihe a m gwara gị ọ bụ ya bụ ihe mere nọ oke afọ biko ama m nọ na-afọ gị ọfụ n'obi mana ihe ị ga-eme ewu ị ga-agba mbọ nwee ndidi chere Chukwu Okike abịa m ọ ya wụ onye nwere ike ime ka ọ chịta gị ọ ya ma ga-enye gị nwa nke ga-anọrọ gị ọdụ gị chịkwana ọchị dịka ndị ọzọ chere ya m ga-echegide ruo mgbe ole m ga-echegide ruo mgbe isi m ga-aba ala mgbe ahụ ya bụrụ na nchere ebiela onwe ndị ọgbọ m na-amụbeghị ụmụ ọ bụrụ na a mụrụ ụmụ ndị na-etola gụnwa na nwoge emubeghị gụnwa ọ na-emubeghị gịnị mere nọ m chere ya ihe mụnwa jikwa na-enye gị ndụmọdụ ọhụụ na ọ na-aka mma ichere Chukwu Okike abịa ma nwee ndidi maka na ọ bụrụ na ị gaa jije tinyewe isi na ndị dibịa na ndị amamọgwụ ndị ege ihe nwekwara ike nwetakwa onyinye ma m iweta onye ya ụkpọ weta isi o were isi nwee ndidi na ọ ga-adịrị gị mma ụgwọ nna anyị Abraham ọ nwere otu esiri nye ya nke ya chịa ọchị n'ikpeazụ nwee ndidi dịkpa nwoke ha gaghị adịghị mma ikwutechi okwu gị kwugasịa ya ele akpụ Abraham ọhịa taa nwa abụ Abraham ihe ma ọ nwe oke afọ elee otu ebe m si ihe Abraham eyi eluigwe asị ya ga-enyere ndị na-enyere onwe ha aka eme ngwa ngwa emeghere ọdachi ihe m jiri kpọọ gị bụ ka mmadụ m nwe enyemaka ị gara eweta ma ewere ya eluigwe emecha nke fọrọ enyemaka m nwa nwekwara ike inye gị ewu na ị ga-echere Chukwu Okike abịa ka ọ ghara awụrụ na ị gbagide jeburukwe nsogbu bọkwasakwu onwe gị n'isi nke ị nọbụ n'elu ya chere na ị ga-amụ nwa
nwa ị ga-amụgidekwa nwa gba ọsọ onyinye ekwensị enyela m onyinye ekwensị enyela m ka m tabara ụwa m afụfụ. Kedu ihe wu nọ na mụnwa na-agba mbọ ka enyi nwoke ghọta ihe mụnwa na-akọ ọ na-achọ ịnụ ihe nna ekwu ihe mụnwa na-agbakwanụ mbọ wụ ka ya nwa na onwe ya ghara etinye aka n'ihe ọjọọ maka na mụnwa na onwe ya chọpụtago ndị niile tinyere aka n'ụzọ ọ na-achọ ịga ọ ghọchara ha ahịa ọgbani uru na ya nwa na agma nọrọ ya nwa na-etinye aka n'ihe ọjọọ kwuole m elu kwuo ala chọghị ịnụ ihe nna ekwu onwe ihe ọzọ mma m ga-eme ihe ọbụla na o butere na o jiri isi ya buru ya ma ọ na-ekwuole m ka m kwuru bahụ Okonkwo gwakwara m agwa si m onyinye nwanyị mmiri wụ weta isi bịa were isi na m hapụ na-enyere onwe m aka chọta nwa ụgbọele na-achọtara m ya m gwara na m ga-emerịrị n'ụzọ nke m emeela m ya n'ụzọ nke m ala m ebe ruru orere mmanya ma hụ ya a na-agwa ntị ma ntị anọ mgbe a ga-egburu isi ntị esochi azụ kwọfụọla m Ngozi, nnekwa nke na-eme na Maazị Okafọ na nwunye ya anwụọla. Gịnị meziri? Anyị ama na Maazị Okafọ tinye aka na ihe ọjọọ ọ ga-agakwuru agbara mmiri enyi ya nwa ya ha na-akpọ nwa agbara aka na-ekwu asị na agwọ tụrụ ya anwụọ nwunye ya chikwa otu ahụ nwụọ Ngoni ya na ndị mmadụ aka n'ihe ọjọọ n'oge Chukwu ka mma mana ha anaghị anụ eziokwu ndị mmadụ anaghị enwe ndidi ha bịa ha na-agara onye ọbụla kwesịrị ịnọ chere oge Chineke ka mma ndidi amaka ọkụsime ma Chineke nara ekele na ọ napụtagwo ezinụlọ a ọ bụrụ nwunye m bute okwu n'ụka ọ bụrụ nwunye gị Chineke anapụtagwo kwụsị ọmankwa omume asị m na onye nkwa omume abịara m iwe ihe bụ nke m nwa agbara ọ bụ nwe nwa agbara bụrụ nke gị onye Chineke napụta n'oru esigbo n'oru pụta onye kwara nyere gị ikikere a iji wee bịa nwanne m nwa bụ ajọ nwaanyị mmiri ama enye aga m ebibi gị ugbu a ike nọ n'ime m kere ike nọ n'ime gị ekene dịrị Jehova pụtanụ ike Chineke karịa ike ihe niile unu ezuzi na ya pụtanụ site taa aha gị apụọla na nwa agbara mmiri wee bụrụzie Nwachukwu ka m onye si n'ike adịghị ike dị n'ọbara ya ajọ mmụọ si n'ike adịghị ike dị n'ọbara ya ekwensu si n'ike adịghị ike dị n'ọbara ka m tabara ụwa m afụfụ
afụfụ onyinye ekwensu enyela m onyinye ekwensu enyela m ka m tabara ụwa m